na iji wee hụ na ya bụ amụma otu onye ntorobịa na ọrụ aka abụọ nke gọọmenti Anambra steeti ji n'aka bụ nọọ nke a ga-akwado nke ọma ma ọ bụrụ na ndị a gabigasịa ọzụzụ a gọọmenti Anambra steeti site n'aka ụlọọrụ ASBA bụ ya bụ ụlọọrụ na-ahụ maka ịkwalite azụmahịa ndị obere ekwupụtago njikọ aka n'ọrụ n'etiti ha na ụlọakụ Bank of Industry iji wee nye aka hụ na ndị dum gabigere ọzụzụ a bụ ndị nke a ga-akwado ngwa ngwa ọzụzụ ahụ na-abịa n'isi njedebe. Nke a ka ekwupụtara n'oge enwere nzukọ dị n'etiti ndị nnọchiteanya ya bụ ụlọakụ Bank of Industry nakwa ndị isi ya bụ ụlọọrụ ASBA n'Awka ka Blessing Uchendu kọtọpụrụ gị akụkọ a. N'okwu ya ka ọ na-agwa ndị otu BOI ahụ ka onye managing director ma bụrụkwazie chief executive officer nke ASBA bụ Sir Clement Chukwuka kwuru na aka na-achị steeti a bụ Ọkammụta Soludo bụ onye nke ihe gbasara ịkwalite ndị ntorobịa inye ha ọzụzụ na ịhụ na ha nwetazuru ihe ha chọrọ bụ ezi ọchịchị obi ọchịchị na ogbu a chọrọ ma kwue na ha ewepụtago ijeri abụọ nyegara ihe bụ nkwalite ndị ụmụ ntorobịa ma kwukwazie na ha na-atụ anya n'aka ndị BOI inye ha njeri abụọ ọzọ ka ha wee nwee ike tinye ịhụ na enwetazuru amụma ahụ. Sir Clement kwuru na Anambra steeti na-elegara anya mgbazinye ego site n'aka ndị ọba ego nke Bank of Industry iji wee nye aka hụ na enwetazuru ihe ndị a wee kwuo na ya bụ nke ga-aga n'aka nke ndị ASBA ka ha wee nwee ike lebanye anya na ya bụ ogogo wee hụ na ekesara ya otu o si kwesị n'aka nke ya dịka emechara ya bụ nzukọ ka onye South East Regional Manager nke Bank of Industry bụ Maazị Gabriel Jonathan kwuru na ya bụ ọba ego bụ nke tegori ọ dị ma bụrụkwa nke buru ibu nke na-ahụ n'ihe gbasara mgbazinye ego nye ndị na-azụ ahịa ma ọ bụkwadị ndị na-eme ọtụtụ ihe dị iche iche ma kwuzie na ọbịbịa ha bịara bụ iji wee ghọta ka ASBA si eme ka ha si arụ ọrụ ya nakwazi ezi amụma enwe banyere ha ma gosipụtazie afọ ojuju n'ihe ndị ahụ ha chọpụtasịrị ma kwe ha nkwa na ya bụ arịrịọ ndị ASBA na-arịọ bụ nke otu BIO management ga-eneba anya na ya. Ndị so na ndị otu BIO ahụ bịara ya bụ nzukọ gụnyere onye Anambra State Manager Andrew Oghome ya nakwazi onye Relationship Officer nke steeti a bụ Maazị Chuka Ukeni. Site n'Awka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.